Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ma lee, nke bụ isiokwu m chọrọ igwa unu banyere ya n'abalị a bụ Chineke bụ Chineke. Ma ọ na-eme ihe ọ bụla nke ọ chọrọ ime. Ma ọ gaghị akọwa ya ma ọ bụrụ na ọ chọghị. Mana ọ dị mma mgbe niile. Asị m, ọ dị mma mgbe niile, ọ dị mma. Ime ụbọchị niile anaghị adịcha nke ọma. Enwere ụbọchị ọma nwekwa ụbọchị na-anaghị adịcha mma. Ma ụbọchị ndị ahụ anyị na-asị ọ dịchaghị mma mgbe ụfọdụ na-abụ ụbọchị dị mma n'ụzọ ọzọ, ma anyị anaghị amata ya. Aga m ekwu nke ahụ ọzọ. Mgbe ụfọdụ ụbọchị ahụ na-adịchara gị mma bụ ụbọchị dị mma n'ụzọ ọzọ. Asị m, mgbe ụfọdụ ụbọchị ahụ na-adịchara gị mma na-abụkarị ụbọchị ọma n'ụzọ ọzọ. Ugbu a, anyị ga-amalite na Jenesis isi 9 amaokwu 11. Ma mụ na gị ga-enwe ọgbụgba ndụ m, nwekwa nkwa. O nweghị mgbe ọzọ a ga-eji uju mmiri were emebi anụ arụ niile. Ma o nweghịkwa mgbe ọzọ a ga-eji uju mmiri emebi ụwa a ma ọ bụ mebie ya. Ọ bụghị na agaghị enwe uju mmiri, kama agaghị enwe nke ga-emebi ụwa ọzọ. Chineke na-agwa Noa. Ma Chineke asị, nke a bụ ihe nke ọgbụgba ndụ na nkwa nke m na-ekwe n'etiti mụ na gị, n'etiti ihe niile ekere eke, nke gị na ya so maka ọgbọ na-abịa n'ihu. Aga m edewe akụ m na egwurugwu m n'igwe ojii. Ha ga-abụ ihe mpụta ihe nke ọgbụgba ndụ, ma ọ bụ nkwa ahụ nke m kwere n'etiti mụ onwe m n'ụwa niile. N'ezie, Noa agabigala ọtụtụ ihe n'irubere Chineke isi. Ma irubere Chineke isi anaghị ewetacha ịkwa aka ma ọ bụ ikele ekele site n'aka ndị ọzọ. Ọtụtụ mgbe ị na-achọ irubere Chineke isi, onye ọbụla ọzọ nke ị hụrụ n'anya, nke ị chọrọ nkwado ha na ịhụnanya ha, ga-emegide gị. Gịnị mere mgbe ọbụla ị chọrọ ime ihe dị mma, ekwensu na-akpọpụtakarị onye nke ga-emegide gị? Ịma, n'ihi na akwụkwọ nsọ kwere anyị nkwa na a ga-akpagbu anyị n'ihi ezi omume. Ee, o doro m anya na Noa chọrọ egwurugwu ahụ. Ngwa ka anyị gaa ọsịsọ gụọ Jenesis isi 12. Anyị agaghị aga ọtụtụ ebe n'ebe a. O nwere nwoke ọzọ bulitere nke ya na Chineke ga-enwe ọgbụgba ndụ. Nwoke a na-akpọ Ebram. Isi 17. O, ka anyị hụ ebee ka ị ga-achọ ka m bido. Amaokwu 9. Ma Chineke asị Ebraham, maka gị onwe gị, ị ga-edebe ọgbụgba ndụ m ugbu a. O jiri egwurugwu mechie ọgbụgba ndụ nke ya na Noa. Ugbu a ọ dị na njikere imechi ọgbụgba ndụ nke ya na Ebram, onye kwesịrị ntụkwasị obi, afọ 24, wee gabiga ihe ọjọọ niile, na-eche ka o rute na ihe ọma. Ugbu a oge eruola maka ọgbụgba ndụ. A na-enwekarị ihe eji emechi ọgbụgba ndụ. Ma Chineke agwa Ebram sị, gị onwe gị, ị ga-edewe ọgbụgba ndụ m, gị na ndị ọgbọ gị niile, ndị ga-esotewe gị ruo ọgbọ gị niile. Nke a bụ ọgbụgba ndụ m ka ị ga-edebe n'etiti mụ na gị ma ụmụ gị ndị ga-anọchi gị. Nwoke ọbụla n'etiti unu a ga-ebe ya ugwu. Cherekwa, Chineke, ele ihe m jiri enweta ime egwurugwu, m na-enweta ibi ugwu. Gịnị na-eme gị mgbe Chineke họrọ enyi gị ma ọ bụ onye ịma? O nwere ike bụrụ onye i chere na ọ dịghị n'ime mmụọ karịa gị onwe gị. Ma nke ahụ bụ ihe ngosi na-ezighị ezi ebe ahụ, ma nke ahụ bụ nkụzi ọzọ. Onye ị na-echedị na ọ nọ n'ime mmụọ dị ka ị nọ, ma ha enweta egwurugwu n'ihi ha rụrụ ụgbọ. Ma n'ebe a, ị gabigala agha, gabiga esemokwu, hapụ ụlọ gị ma ihe ndị ọzọ, gị bịa nweta obubu ugwu.
O nwere na ọtụtụ oge na ndụ m mgbe m na-achọ egwurugwu m nweta obibi ugwu. Obibi ugwu pụtara ịchabipụ anụ ahụ gị. Nke ahụ bụ ihe ọ pụtara. Ma otu ọ dị, Chineke na-abịa na-ekwu, ma achọrọ m ka unu fee m ofufe site n'obi nke ebiri ugwu, obi dị ọcha. Ma ya mere, ọ bụghị naanị na Abraham na ụmụ nwoke ya nọ n'ụlọ ya ka a ga-ebi ugwu, ma ụmụ nwoke niile n'ebe niile n'obodo ahụ niile ka ebiri ugwu. Amakwaghị m ma amachakwa Abraham nke ọma. N'ụbọchị ndị ahụ, Chineke nwere atụmatụ banyere gị, ọ bụghịkwa na atụmatụ dị ka nke onye ọbụla ọzọ. Ma ọ bụrụ na ị nwetaghị ihe ị chọrọ mgbe ahụ ị chọrọ ya, nke a bụ ihe Chineke chọrọ ka ị mee: na-efe Chineke n'obi ụtọ. Abụ Ọma 100. Otu nwaanyị na-arụrụ m ọrụ mbụ bụ ezigbo nwaanyị, ma ọ lụbeghị di, o nwebeghịkwa na onye na-ajụ ya. Anyị kwuru ihe banyere ya, n'eziokwu o siri ya ike. Ya gwa m otu ụbọchị, ya sị, ma ekwenyere m na Chineke agwala m na ọkpụkpọ oku m bụ iji obi ụtọ efe ya. M wee chee sị, nke ahụ dị mma, ma ọ bụrụ na anyị enweta ihe anyị chọrọ, anyị o nwere ike inwe obi ụtọ? Anyị ọ ga-aga n'ihu iburu Chineke abụ mgbe anyị na-enwe ọnwụnwa buru ibu? Anyị kwesịrị ịtụkwasị mkpebi Chineke obi. Ka anyị lee anya ihe banyere Pita na Jọn 21. Nke a bụ ụmụ akụkụ akwụkwọ nsọ ndị nyere nne m aka rie nne mgbe m nọ na-agabiga ọtụtụ ihe ndị a niile, mgbe m na-aghọtaghị ya. Mgbe ihe nọ na-eme m ruo ogologo oge karịa ka o kwesịrị, m na-ele ndị mmadụ a na-agọzi ha, m na-agbalị inwe obi ụtọ banyere ha. Jọn 21:14. Nke a bụ ugboro atọ nke Jizọs na-apụta ìhè wee nye ndị na-eso ụzọ ya mgbe o si n'ọnwụ bilie. Ma mgbe ha riri nri, Jizọs agwa Simon Pita, Simon nwa Jọn, ị hụrụ m n'anya karịa ka ndị ọzọ hụrụ m n'echiche ịma ama na ofufe nke ime mmụọ? Ugboro atọ ka ọ jụrụ Pita ajụjụ ahụ. Ya sị Pita, ị hụrụ m n'anya? Pita sị ya, ee, na ahụrụ m gị n'anya. Ya sị, ngwa zụọ ụmụ atụrụ m. Lekọta ụmụ atụrụ m. Zụọ ụmụ atụrụ m. Lekọta ụmụ atụrụ m. Pita, ị hụrụ m n'anya? Ee, ahụrụ m gị n'anya. Zụọ ụmụ atụrụ m. Na ntụgharị nke m, ị hụrụ m n'anya? Ee, ngwa nyere mmadụ aka. Echere m na ụzọ dị elu nke anyị ga-eji wee gosi na anyị hụrụ Chineke n'anya bụ ịga nyere onye ọzọ aka. Nyere mmadụ aka chọta ya. Nyere mmadụ aka imeri ihe mgbu ha. Ya mere, mgbe ahụ, ma ịma anaghị m akụzikarị nke a n'ikwu eziokwu. Ị ga-adị na njikere gị na Chineke ịzọ njem dị omimi tupu gị ewere akụ akwụkwọ nsọ nke a. Dịka ọ jụchara ya ugboro atọ, ị hụrụ m n'anya? Mgbe ahụ, ya sị na amaokwu 18, ana m agwa gị, n'ebe kacha nsọ ana m agwa gị, mgbe ị ka dị na nwata, ị bulie gị yiri akwa gị, kere ihe ike m n'ukwu gị, wee gagharịa na-aga ebe ọbụla nke ị chọrọ ịga. Ma mgbe ị mere okenye, ị ga-agbatị aka gị, onye ọzọ ga-ekuru gị, kurukwe gị gaa ebe ị na-achọghị ịga. Nke ahụ bụ ụgwọ ọrụ m maka ịhụ gị n'anya. Lee anya, mgbe ị na-abụghị onye otu Kraịst tozuru oke, mgbe ị bụ nwata n'ime Kraịst, ị na-agagharị eme ihe ọbụla nke ị chọrọ ime, m gọziekwara gị ya. Mana ugbu a ị torole, ọ bụghịzi maka gị, Pita. Mgbe achọrọ m iji gị akwara ngwa ọrụ maka otuto m. Ma ya mere, ma ugbu a mmadụ ga-akpọrọ gị gaa ebe nke ị na-achọghị ịga. Amaokwu 19, o ji nke a wee kwuo ụdị ọnwụ nke Pita ga-anwụ n'otuto nke Chineke. Ịma, a kpọgburu Pita, kpọgide ya isi n'ala. Ịma, o zubereghị ha igbu ya, kwụwa ya ọtọ, ha gbuo ya, kpọgide ya isi n'ala. Ma o nyere otuto n'ime ya. Mgbe nke a gasịrị, ya sị, soro m. Ma ihe Pita mere ebe a masịrị m. Ọ bụ ihe nke m gaara ime. Ma Pita gwara onye na-eso ụzọ nke Jizọs hụrụ n'anya okwu na-eso ya, onye ahụ nke dabere n'obi ya mgbe ha na-eri nri anyasị, ma sịkwa ya, Onyenwe anyị, onye bụ onye ga-arara gị nye? Mgbe Pita hụrụ onye na-eso ụzọ a
nke bụ Jọn. Ya wee gwa ya, onye nwe anyị, kedu maka nwoke a, gịnị ga-eme ya? Ugbu a icheghị na nke a bụ ihe ịtụnanya ịhụ ihe a n'ime akwụkwọ nsọ? Ọ dị mma, ọ dị mma. Kedu maka ya? N'ezie, ị gaghị enye ya egwurugwu mgbe ị na-achabipụ anụ arụ m. Bịanụ. Kedu maka ya? Ugbu a ịma, amaghị m onye Pita bụ, dịka ịma Pita, mana ama m onye yiri Pita na mmadụ, n'ihi na eche m na abụ m Pita nke nwaanyị. Ọ naanị na anaghị m eyi efe ụmụ nwaanyị, ma ịghọta ihe m na-ekwu. Mana ịma, mgbe niile ọnụ ya na-ekwu okwu, o nwere ihe ndị na-ada ya ogbi, mana ọ hụrụ Chineke n'anya kwa. Ọ hụrụ ya n'anya. Ama m ụdị mmadụ Pita bụ, mana amakwa m na o nwere nsogbu ntakịrị n'ebe Jọn nọ. Pita bụ onye mmemme, ma Jọn bụ onye ọbụ abụ. Ọ bụ ya bụ onye na-anọkarị n'akụkụ Jizọs, dabere n'obi ya nọrọ. Ma ama m na Pita na-aga n'ezie. Biko, o nwere ọtụtụ ihe anyị na-eme. Biko, bulie ebe ahụ ka anyị gaa rụọ ọrụ. Ma ọ bụ Jọn onye kpọrọ onwe ya onye na-eso ụzọ ahụ Jizọs hụrụ n'anya. O nwere ebe anọ n'ime akwụkwọ Jọn, ma ọ wụkwa Jọn dere akwụkwọ Jọn. Ngwa, na olee otu nke a ji bụrụ ihe mkpasu iwe? Abụ m onye na-eso ụzọ nke Jizọs hụrụ n'anya. N'ezie, ntụkwasị obi a ga-eme ka obi gbawa Pita. Ya mere, anyị enweghịzi oge ọbụla maka nke ahụ. Ama m na nke ahụ ga-abụ nnọọ ihe siri ike nye ha. Ọ dị mma, ọ bụrụ na m na-enweta nke a, olee ihe o ji na-enweta nke ahụ? Ma agwala m na nke a abụghị akụkụ ndụ gị, n'ihi na ama m na o nwere ike ịbụ. Amen. Gịnị ka ị chere nwere ike ime ma ọ bụrụ na anyị nwere ike ime mkpebi si Chineke, site ugbu a atụkwasịrị m gị obi na ọ bụ gị ga na-achị ndụ m? Ma ihe ọ bụla ị họrọla nye m, Chineke, nke ahụ ka m ga-enwe obi ụtọ na ya n'oge ahụ na ndụ m. Ajụla m imefu ụbọchị m ọzọ n'obi ọjọọ, na-ekwo ekwere m anya ụfụ maka ihe onye ọbụla ọzọ nwere. Ị nwere atụmatụ wee nye m, ma enweghị onye ọbụla ga-egbochi atụmatụ ahụ ka ọ ghara ịbịa na mmezu. Enweghị onye ọ bụ. Kedu maka David mgbe Sọl sị na ọ gaghị abụ ezigbo eze? E zigara onye amụma Samuel ka ọ gaa tee onye amụma ọhụrụ otute mmanụ n'ụlọ Jesi. Ma a kpọpụtara ụmụnne ya niile ewezụga David. Echedịghị ihe ọbụla banyere David ikwe dị ka ọ bịa. Ị nọrọtụla n'onye kacha ala nke na-enweghịdo onye chọdịrị ịchọpụta gị? Ọ nọ n'ezi na-azụ ụmụ atụrụ, na-azụlite mmekọrịta ya na Chineke, na-abụ onye ọbụ abụ, na-ede abụ ọma. O nweghị onye ọbụla lere David anya ma otu, ewezụga Chineke. Ma Chineke ma ebe ọ nọ. Chineke makwa ebe gị onwe gị nọ. Ma ya mere, otu ọ dị, mgbe ọ gazụchara ụmụ ya niile, ọ bụghị nke a, ma onye amụma sị ọ bụ inweghị nwa ọzọ nke fọrọ? Ya sị, ngwa na ọwụ otu. Ọ bụ nke ahụ, ịma, nke obere. Gịnị ka ndị mmadụ ji eche na n'ihi na ị dị obere ị nweghị ụbụrụ? Ọtụtụ ndị kacha anọ n'ọkụ, ndị na-emepụtakarị ihe mma, bụkarịrị ndị n'afọ 20. Amen. Ma ekele dịrị Chineke, ụfọdụ ha na-arụrụ anyị ọrụ. Ọ bụghị m na-etinyeju ihe ndị ahụ m na-ahụ na ihe onyonyo. Adị m ka mmadụ ole n'ime unu mere na okenye na teknọlọji na-agbagwoju unu anya? Ya mere, mgbe ha kpọbatara David, Chineke asị, nke a bụ ya.
tee ya otite mmanụ ịbụ eze ma ruo afọ 20 ruo afọ 20 ma o nweghị ihe ọzọ ọ na-eme na-abụ ịkpọgbu anụ arụ n'obe ịkpọgbu anụ arụ n'obe. Sọl na-ekworo ya ekworo, ọ kpọrọ ya asị n'ihi na ọ ma na ọ ga-ewere ọnọdụ ya. Ọ maara na ọ bụ ezigbo mmadụ karịa ya onwe ya. Ya mere David aga zuo n'okpuru okwute mgbe Sọl chọrọ igbu ya. Sọl ewere ube na-atụ ya oge niile, ya hụ ya ebe ọbụla ọ hụrụ ya, ya ewere ube na-atụ ya. Ma onye ọbụla ma ihe ọ ga-eme mgbe mmadụ tụrụ gị ube, gị tụghachiri ya ahụ. Ma David amụtaghị nke ịtụghachiri mmadụ ube. Ọ nọ na-egosi onwe ya dịka nwoke nke Chineke. Asị m, David amụtaghị otu esi atụghachi mmadụ ube. Ma ọ bụ ya asị, ị gaghị emeso m otu ahụ, aga m emegwara gị. Ngwa na elekwala anya egwurugwu n'oge na-adịghị anya. Ime obi dị m ụtọ na akpa nọ n'efe ma mgbe ụfọdụ akpa na-atọ m ụtọ. O nwere onye na-eso m n'abalị a? Ịma Jizọs dị ka o nwere ihe pụrụ iche na mmekọrịta ya na Pita, James na Jọn. Ma mgbe ọ gara na ịkpọlite nwata nwaanyị n'ọnwụ, ndị na-eso ụzọ niile so ya. Ma akwụkwọ nsọ sị na o kwere naanị James, Pita, James na Jọn soro ya baa, ma ndị ọzọ chere n'ezi. Mgbe echere m ihe nke ahụ pụtara, gịnị ka i jiri họrọghị m? Ma n'ugwu nke nwogharị, ọ bụ naanị Pita, James na Jọn soro ya gbago ebe ahụ. Mmadụ ndị ọzọ ga-echere n'okpuru ugwu. Ma ana m eche ihe Pita, James na Jọn kwuru mgbe ha pụtara. O ụmụnna, ọ dị m ka asị unu nọ n'ebe ahụ. Ee, gịnị ka m na-agwa unu? Mgbe ọ kpọlitere nwa ahụ n'ọnwụ, unu kwesịrị ịnọ ebe ahụ. Ị gara ịnọ ebe ahụ, mana ha ga na-eche n'obi ha sị, mana anyị nọ ebe ahụ. Chineke m, amaghị m ịma Pita nwere akwụkwọ 2 na akwụkwọ nsọ, James nwere 1, Jọn ahụ nwere 4. O nwere Jọn ukwu, nwee Jọn nke mbụ, Jọn nke abụọ, Jọn nke atọ. N'ezie, Jọn na-agafere anyị ebe ọbụla anyị gara. Ịma akụkọ ọzọ m nwere ike ịkọrọ gị bụ, ọ bụrụ m ụbọchị siri ike. Chineke m, onye agbata obi m nọ na-enweta egwurugwu, m na-enweta ibi ugwu. Na ihe niile nke m ji okwukwe m nọrọ na-eme mgbe m mụtasịrị banyere okwukwe. Ma ihe ikpeazụ m ji ya mee bụ ọtụtụ ihe, nke bụ ihe nke dịcha m mkpa. Achọrọ m otuto nke ime mmụọ na ntozu. Ma achọkwuru m nke a, chọkwuo nke ọzọ, chọọ nke ọzọ, chọọ nke ọzọ. Ma otu ihe m nọ na-ekwenyere Chineke bụ maka akwa kootu. Ọ bụ ihe ịda ogbi na ihere na-eme m ikwu ya ugbu a. Amaghị m. Ịma onye ọbụla nwechara akwa kootu, mana mgbe ahụ enweghị m otu. Ma ịma, achọrọ m ya. Ọ bụrụ na ị ga-eme ya ka anyị mee nke ọma. Achọrọ m ya nke dị ojii, nke toro ogologo. Otu ụbọchị, onye agbata obi m, onye m hụrụ n'anya n'ịhụnanya Chineke, ị nwere ndị dị otu ahụ? Bịa na ịma ihe m na-ekwu, ekwesịghị m ịkọwa nke ahụ, ọkwa ya? Ahụrụ m ya n'anya n'ịhụnanya nke Chineke. Ọ nọ na-eme ọtụtụ ihe nke m na-apụghị imenwu. Ọ na-akụ ihe egwu nke ukwuu. Ọ na-ese ihe, na-akpụ ngwa egwu. Ọ na-eme ọtụtụ ihe. O nwere ubi. Ọ na-adụrụ ezinụlọ ya akwa, mana enweghị m ike itinye nwa otu mkpụrụ bọtịn. Ime o siri ike ịhụ ndị mmadụ n'anya, ndị na-emenwu ọtụtụ ihe ị na-apụghị imenwu.
Ọ bụ ya o siri ike ruo mgbe anyị toro ma tozuo oke ghọta na Chineke nwere atụmatụ wee nye onye ọbụla n'ime anyị. Ma otu ụbọchị ataṅụ ụzọ akụọ, o bụ otu igbe ukwu n'aka ya, ma ya dị nnọọ, ị gaghị ekwe ihe Chineke nyere m ugbu a. Amadị m ihe nọ n'ime igbe ahụ, ma iwe ewewela m ewewe. Bịa na ịma na otu ọ dị n'ọkwa ya. M sị ya, ngwa bata. Ngani batanụ. Mana ya emepe igbe ahụ, ihe m hụrụ wa akwa kootu m. Ma n'ezie, aga m echeta na echere m ewetara ya n'ụlọ na-abụghị ebe o kwesịrị ịga. O nweghị otu Chineke si mere ya nke ahụ. Echere m nke ahụ si na ọ bụghị Chineke nyere ya ahụ, n'ihi na ọ dịghị nsọ otu m si dịrị. Eburu m ọnụ kpee ekpere, eji m ego m ji eme birthday nye otu ụzọ n'ụzọ iri m. Ma ọ na-eri nri na-enye $2 n'otu izu. Ma ị na-achị ọchị n'ihi na ị ghọtara ihe m na-ekwu banyere ya. O nweghị otu Chineke si nye ya nke ahụ. Ma aka m na-enwe ịlụ ọgụ a, ọ wee nweghị otu ọ dị mgbe mmadụ nọ n'ihu gị, gị gaa n'ihu na-abụ onye oyiri Kraịst. Ma n'ime obi gị nọ na-ekwusi Chineke, kpọpụ ha n'ụlọ m. Gị dịkwa ka ewuto Chineke, ihe nke amaka. Jizọs, ihe nke amaka mee. Ka m gwa gị eziokwu, mgbe ọ lawara, ekworo na anya ukwu wee bata m n'ime. Ma ugbu a, nke a bụ ihe mmụta dị na ya. Echere m na akwa kootu dị m mkpa, ma Chineke maara na ihe dị m mkpa bụ itozu oke n'ime mmụọ. Ya mere Chineke ahazie ka mmadụ nweta akwa kootu ahụ m chọrọ, nke m na-elewedịghị anya inwe ya. O nwere ike inye ya otu n'ime ụmụ m, ma ọ bụ nye ya onye amaghị m. Bịanụ na enwere ndị na-esonye m nke ọma n'abalị a. Ya dịka Chineke onweghị onye ọzọ, ya bụrụ ya. Agwakwala ya ka m bụrụ onye ga-achịrị ya akwa n'agbamakwụkwọ ya, agaghị m ekwe. Mana gịnị ka m na-agwa gị? Ekwenyere m na ntozu oke nke ime mmụọ bụ mgbe anyị ga-enwe obi ụtọ n'ezie, n'ihi onye nwetara ihe nke anyị na-enweghị, mgbe anyị na-akaghị nwee ya. N'ezie, nke a bụ ntụkwasị obi zuru oke, ịga n'ihu ị na-ahụ Chineke n'anya ruo otu ahụ na ị ga-ekwusi ma ihe mere Chineke. Ọ bụrụ na ị chọrọ ka m guzoro ebe a na-ele nke anya, ị nwere ebumnuche, ma obi ga-adị m mma banyere ha site na amara na enyemaka gị, n'ihi na amaara m na ị ga-emere m ihe kacha mma n'oge ya, mgbe oge ya ruru. Amen. Ma nke a bụ isiokwu. Ọ bụrụ na ị chọrọ egwurugwu, ma ị na-enweta obibi ugwu, ṅụrịa. Emela m ka m gaa n'ihu ị na-ezi ozi ọma, ike agwụwala m. Asị m, mgbe ị chọrọ egwurugwu, ịma, nke a bụ ihe a na-ekwu. Chineke hụrụ gị n'anya karịa otu ị nwere ike isi chee ya, ma ị nwere ike ịtụkwasị ya obi n'ihe mgbu ahụ. Asị m, ị nwere ike ịtụkwasị ya obi mgbe ọ na-afụ gị ụfụ. Amen. Echeghị m na ihe niile nke David gabigara enweghị ihe mgbu. Echeghị m na ihe niile nke Abraham gabigara enweghị ihe mgbu. Echeghịkwa m na Josef agabigaghị ihe mgbu. Ma nwanna ha mechakwara merie. Ụmụ nwoke dị ukwuu na ụmụ nwanyị nke Chineke, ndị mere ihe ndị dị ike n'ime alaeze. Amen. Amen. Ọ dị mma, achọrọ m ichetara gị na Chineke hụrụ gị n'anya nke ukwuu, ma o nwere atụmatụ dị ukwuu banyere ndụ gị. Chee maka nke a, Chineke enwebeghị echiche ọjọọ wee banyere gị na mbụ. Ọ gakwaghị na-enwe. Ma cheta, n'agbanyeghị na Chineke a na-enyecha anyị ihe anyị chọrọ mgbe anyị chọrọ ya, igbu oge abụchaghị ngọnarị. Chineke nọnyere gị, o nwere atụmatụ ọma banyere gị.
kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.